nna sometimes ndị ụmụ ojii na try kwọ nna ụlọ ọgwụ ka a na-alụ na-etu a nke a bụrụ họọlụ ụmụ ojii ka a lụkwa dịkwa ya ka a na-akụ gbamgbam ụmụ ojii civic center ya na hospital ndị Amerịka ndị North America dịdebe ọ bụ ọkwa obere ife hospital a nụnwa si nọ pharmacy big pharmacy na ife a ga na-enwe ebe a nụnwa bụ American drugs ọ ife ndị Amerịka kwuru na negodi ife a na-eme na hospital nka ewee na-edizaịnụ hospital nke a ka na-edizaịnụ ebe a na-ebi nna ego amakakwa onye ọbụla ji echụbakwa ego ndị Amerịka chukwu debekwa ụnụ nne PG gị nwara anwa na-ekwe ike ịlụ under 3 months under 3 months ekwuba 2 decade si na họọlụ ụmụ ojii onye nwe anyị gbakwa gị ume ichie ogidi ọ na-aga